Ha Chineke alụ. Nwaanyị a wee kwugharịgide 3 months o kwere ka ya bata. Nwaanyị a wee si oke n'ebe ị chọrọzi. Ndị a chọọ ka ya palụ ngwongwo ya o. Ya palụ ngwongwo ya. Papa ya atago. Nwaanyị a wee paba ngwongwo ya wee tibe na moto. Nwoke ebido si ya gịnị na o nwere ebe ọ pụ ya eje. Ya kedu nke do n'afọ ya? Kedu onye gwara ya na ọnya nwe? Kedu nke do n'afa gị? Onye gwara gị na ọ gị nwe? Wee bidokwa babalụ nwaanyị mba o. Nwaanyị a wee tie nne ya. Ndị mmadụ wee sị anya jee kokpelu ụmụ nwaanyị obodo afọ. O wee gbapụ wee jee kpelu ụmụ nwaanyị obodo afọ. Nwaanyị a wee mepee ọnụ ụmụ nwaanyị vọkatị ya asọ si kedu ụdị ihe bụ ihe a. Nya agwagideli okwu maka na asị ụmụ nwaanyị akpọgodili omebe isi ya gegege. Ọ sị m nne. A na abụọ wee kwusie mgbe o ji wee bịa. Nwaanyị wee kwube na ọ na-akụ ya iwe n'ikpu na ngada ya niile. Ewesị nwaanyị ameghenete ọwụ na apa ibe ya kụrụ ya akụ. Ụfọdụ chekwe n'oru kafa gbatalụ si na nwaanyị kafa na-anụ. Aka na-ekwu nwoke a wee si na ya jidelu ya na nwoke. Wee si ya biko kedu bọsị ijide ya na nwoke? Ọkwa onye obodo a bụ onye afọ ijide ya na ya na-abụ. Ọ si ụmụ nwaanyị wee si ya kpafịa ka anyị zie ndị polisi anyị ka eje kpụta ya ka ọ bịa kwuo bọsị ijidelu ya na nwaanyị a. Ka anyị wee malụ na nwaanyị alụla na pụ ezienu. Nwoke kwunwuro kpọọ ofu onye afọ ijidenugo onye na ya na-abụ maka na ọ na-abụ unu megbuwe ụmụ nwaanyị. Unu asị na a na-akwụgharị ijide ya na nwoke ijide ya na onye nna ịgbala onye ijide ya na ya kpọọ onye afa ka eje dutie ka ọ gbalụ gị witness. O nwere onye nwoke kpọnwụrụ afa. Ewe kpekete ikpe wee jezie wee yaba nwaanyị biko sị ya ngwa gị gbaghara. Nwaanyị sị ya na ya chọzi n'ihe eji ezi wee chọọ na ọ chụpụrụ ya for 3 months maka na onwego nwaanyị ọ tụbara ime ọ chọrọ ịnụ. Wee chọọ ka ọ chụpụzi anya ka o were ihe niile nya golu wee kpọta nwaanyị ọzọ wee nụba. N'ihe ekwego na ya chọzi na ya ga-apụ ma ya chọọ ịpa ngwongwo ya. Ndị mmadụ wee sị na ngwongwo nya golu n'afọ ya. Ụmụnne nwaanyị wee sị ya zụka anyị akaụntụ gị ebe isi wee go distance. Ọ sị na nwaanyị nyere ego mana ọ na-afịa ka ego rie na ọnya nwa bụ di ụlọ na ọnya nwa na-anụ ya. Ụmụ nwaanyị a wee kwụọ na line wee gbede wee welu moto wee paa ibe niile nwaanyị ahụ wee je dọbara nwaanyị ọsọ nwa ya. Wee sị ya na ọ ga-abịa ka echenji all those things tava this woman. Ụna ama ihe this man me. Oluo n'abalị o wee je weta moto wee je paa ihe anwa niile ụmụ nwaanyị adọba. Nwaanyị wee mara ihe na-emenụ wee gbafta wee zọbanụ si anya rapụrụ ya ngwongwo ya na adị ya nwaanyị. Ọkpụkpụ olu na abọtị na moto kpụrụ ha niile na steshọn je kpọchie nwaanyị na adị ya nwaanyị na ngwongwo niile o nwere. Chi ụtụtụ wee fọ ụmụ nwaanyị ndị Igbo wee ghọm wee nụ n'ife menụ fancha niile wee kwụọ na line ịfọrọ ka ha na-aga wee jebe police station wee too police station niile si na akpọfụtara this woman na o nwere ebe fa na-eje. N'ikpe edo n'aka ha na nwoke enwere right. DPO wee ka ya eme nke ndị si ha ngwa release edu ụmụ release nwa ya si na ngwongwo niile ga-ada ebe. Ụmụnne nwaanyị a si na o nwere ebe fa na-eje ma epupụtaghị ngwongwo niile maka na ha trọsịrị polisi. A na-eme anaba eme call. Ihe na-agwa gị bụ ụmụnne nwaanyị ma ndị mụrụ kọmishọna ma ndị mụrụ lọya ma ndị ihe niile onye ọbụla na-akpọ nwa ya na-asị na nnekwu ihe na-emenụ. Wee release nwaanyị a release ngwongwo ya. Ụmụnne nwaanyị a wee buru destin wee je dọbakwa na lọka ha o. Nwaanyị a wee sị na ya da anọzi. Wee jụba nwoke wee sị ihe na-atọ ọnụnwa fọlọnụ kedu ebe ọ dị. Asị na wheelbarrow dị na ya na o nwekwara ihe ndị ọzọ na-apasị alụ ngwongwo. Ihe niile dubu nwoke bụ garbage. Ụna afọlụ ụdị alụlụ a na ụmụ nwoke ụfọdụ dọ. Alụ na-eme si na marriage. Nwaanyị ka ị nọtalụ nọ di ya na n'isi ihe ogote na owele afa gị go. O nwebụlụ sọsọ na o ji afịa wee go ofu ihe. Iwe weli ya sị excuse maka na ịtụbago nwaanyị ọzọ ime. Ụmụnne nwaanyị wee sị je ka ịkpọta nwaanyị tụbara ime ka ị bịa nụọ ka anyị malụ ma ị ga-anụ ya n'okpokolo ụlọ. Maka na ihe niile nwaanyị a golu ka ịchọ ka ịchụpụ gị a ka ị wee nalị ya. Che ka ngwa gị ọ bụgodo na ụmụ nwaanyị anụ nwa agbatara. Ọ bụ na nwoke chụpụ nwaanyị a ana ịzọdolo ọkpa ya akụtughị one day. Ịgbara ana ịzọdolo ọkpa ịgbara ịgakọta one day gị dachi ụzọ asị na ịdagbili na gota. O nwere alụ mmadụ ga-abụ ome ndị dị ndụ agbataghị ọsọ enyemaka ihe afụrụ anya agbata ọsọ.
imegbusie nwaanyị a gbadi aka na abọ chụpụ gị maka na ọ sị gị na ị nwere nne na ị nwere na ụmụ nwaanyị ndị nne Igbo wee sị na fa emego gị na fa adopt go this woman na fa adopt gị. Oh yes, na ọfa nwa mụziri ya nwoke wee na-akwagharị wee je na-ayọ biko ofe ihe ọmara adat na ụmụ nwaanyị ma ihe ha bụ elu ya fame gị ihe imela ọsọ. Kọmishọna of Police na bụ ihe jizi this case with ụmụ nwaanyị ndị nne Igbo nwoke wee na-ayọchi eke setụlụ ọchịrafọrọ ya nwunye ka aje nụbakwa nwaanyị asị na ya da anụzi nwatakịrị mmadụ na-agba mbọ mee gị odogwu gonye gị moto frizi ịtọ kedu ihe o nwere fanụ na ibie oto oke afọ everything wee wụrụ so na o ji afịa wee go ofu ihe na ndụ ya niile na mbọ niile ọ na-agba o wee to gị afọ. Amara m ife a ga-akpọ gị mana ị lụrụ anafu eze enu wee zuzuru wee jee gbaa ụmụ nwaanyị niile akwụkwọ wee gbaa ha akwụkwọ na kọt. Ụmụ nwaanyị wee kwado n'ụbọchị a ga-eje kọt agbam ole ha do ya ịbata ịma mfụdo ụzọ na kọt ayọkwa ha biko si ha biko ha ncha niile so na wee bịa n'ọnwa obele bịalụnụ afụrụ ụzọ nwoke enunwe imela ọsọ ịbịarazi kọt kedu ife ijire bịa kọt ka ị bịa kwuo amamife ị ga-ekwu ma ị bịa ife ị ga-emepe ọnụ kwuo ma ị bịa bụ na sinsi ịnụba nwaanyị ahụ na ihe niile ọ zụtara na ndụ ya agwa afa gị ka o ji ego o wee were afọ ya wee golo ofu ebe ịtụwago nwaanyị ọzọ ime ya anụ o wee maa alụ. Anyway, ọ bụrụ nwaanyị niile ka eji agbọ ncha ọ bụrụ nwaanyị niile ka eji agwọ ji ọ bụrụ nwaanyị niile o nwere ụmụ nwaanyị ma dị right o nwere ụmụ nwaanyị ma mgbe cross line o nwere ụmụ nwaanyị wumumu ya ha na-enunugheri si isi n'ọka osinye si ọkpa n'ọka osinye ngo izizi go ibụọ sọsọ mgbe ị lele nke izizi igolu na-agwaghị m bọsị afọ ka m ga-akwụsị igo anything n'afọ ga na m apụ ala that day ka m kalịa bad. Oh yes, ịchọ kọt anyị apụọ ịchọ na ịchọrọzi we go onye ọbụla ejebela onwe a na-ede nkwugheri n'akwụkwọ ife ọbụla doghị mma ịda anya ka ilelie maka na afa gị ka eji ego iwe bụzala ọbịageri ka a ga-akpọnụ gị a na-emelụ nwoke ọ bụrụ ọzọ a na-emelụ nwaanyị nọ a na-emelụ nwoke ọ na-agba n'ukwu side chicken. Arizi ụmụ nwaanyị ndị nne Igbo I commend you people ife unu na-eme amaka ọ ga-adịla unu na mma daalụnụ fọ ịgbatalụ ụmụ nwaanyị ibe unu ọsọ enyemaka daalụnụ fọ ikpe kwụ ọtọ daalụnụ fọ ịjụ shọn o nwere nne nwaanyị arọpụrụ ite ibie n'ọkụ ọ ga-adịla unu na mma Chukwu ga-edobe unu ogologo ndụ ise this lady na nwere nne mana kịta o nwelu nne more than 1000 people this woman na-agwụ abụrọkwa onye nne Igbo ụmụ nwaanyị ekwugo dat na ibili na nne Igbo n'ịma nyukene nwunye gị nsị n'isi olesi ma nwunye gị afọ na-eje ije ngọ na iji akwụrụ ọtọ ọnya bụ n'inye ọnya nsị n'isi marakwa na nwaanyị akwụgbala aka ya ọtọ na-agba mbọ ịma mmie onye ọdụrọ mma kwalụpụ a na-akọ yeli daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.